Anya mmiri agbagbuola m n'ihe m ji anya m ahụ n'ime ụwa. Chineke si n'igwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa. Onye nwe si n'igwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa. Chukwu kere ụwa. Lekene ihe na-eme Ịbụ n'ụwa. ụwa na-eju ebe niile. Lekene ihe na-eme n'ụwa. Nwanne na-ere nwanne ya. Lekene ihe na-eme n'ụwa. Nwa na-ere nne ya. Lekene ihe na-eme Gịnị? n'ụwa. Nne na-ere nwa ya. Lekene ihe na-eme Nwoke ji nwunye ya gwọ ọgwụ ego. Lekene ihe na-eme. Chineke nna were ọsọ bịa. Lekene ihe na-eme n'ụwa. Chineke si n'igwe lezie anya n'ime ụwa ịhụ ihe na-eme n'ụwa. Onye nwe si n'igwe lezie anya n'ime ụwa ịhụ ihe na-eme n'ụwa. Chukwu kere ụwa. Lekene ihe na-eme n'ụwa. Agbapụrụ ezuru ike. Lekene ihe na-eme Abụ n'ụwa. n'ihe mbụ were ọsọ bịa. Lekene ihe na-eme Eji ọkụ ere aja anyị na-akpọ gị. Lekene ihe na-eme Ya na ihe ụmụ mmadụ na-eme. Lekene ihe na-eme Ire mmadụ juzi ebe niile. Lekene ihe na-eme Onye jide nwanne ya ogbuwe. Lekene ihe na-eme n'ụwa. Chineke si n'eluigwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa ikere eke. Ụmụ mmadụ emebiwo ụwa. Ihe ọjọọ abụrụgo omenala n'ebe dị iche iche taa. Igbu mmadụ n'ihi anya ukwu ma ọ bụ anya ụfụ. Nwanne nwoke na-edina nwanne ya nwanyị, ihe arụ. Nwanne na-ere nwanne ya n'ihi ego. Nwa na-ere nne, na-ere nna n'ihi oke ọchịchọ. Nne na-ere nwa ya, ebe nwoke na-eji nwunye ya ma ọ bụ nwa ya gwụọ ọgwụ ego n'ihi ego ụwa. Ka arụ ndị a niile ji na-eme. Chai! Chineke, ị na-ahụkwa ihe na-eme. Nna iberibe na nne iberibe ha na-anọ n'iru ụmụaka na-akpa agwa na-ezighị ezi, nke bụ ihe arụ. Ọ dịkwa egwu. Ụmụ ụwa emebiwo ụwa. Nwa nke Chineke, ruo ole mgbe ka ị ga-akwụsị ịkpasu Chineke iwe? Ezinụlọ a ịgbachiri mee ka ha ghara ịga n'iru, mee nwa agbọghọbịa ka ọ ghara ịlụ di. Ịmakwa na Chineke na-ele arụ ndị a ị na-eme. Gee ntị ka m gwa gị, ụgwọ ọlụ mmehie ọ bụkwa ọnwụ. Chineke si n'igwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa. Onye nwe si n'igwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa. Chukwu kere ụwa. Lekene ihe na-eme Ịbụ n'ụwa. ụwa na-eju ebe niile. Lekene ihe na-eme n'ụwa. Nwanne na-ere nwanne ya. Lekene ihe na-eme n'ụwa. Nwa na-ere nne ya. Na agwaba ntị ma ntị anụghị, mgbe a ga-ebi isi, ntị esoro ya. Ichezogo na Jizọs mere ka anyị mata, ọ sị na ya na-abịa ọsọ ọsọ, na ụgwọ ọlụ dị ya n'aka ịkwụghachi onye ọbụla dịka ọlụ ya si wee dị. Kedu ebe a ga na wezite gị? Ụgwọ ọlụ gị ọ ka ọ bụ ọkụ ala mmụọ, ka ọ ga-abụ eluigwe? Ugbu a bụ ohere ị nwere. Chee echiche maka ndụ gị, n'ihi na ọnwụ na-abịa ọsọ ọsọ. Enweghị onye ma ụbọchị ọ bụ. Nwa nke mmadụ, chee echiche maka ndụ gị. Egbu n'oge, maka na ị maghị ihe chi ga-abụ. Lata, chọọ iru Chineke kere gị, n'ihi na ugbu a bụ oge. Onye nwere ntị ya nụrụ. Chineke si n'eluigwe bịa bịa ọsọ ọsọ, n'ihi na ike agwụgwọ ụwa bụ ndị bi n'ime ha. Chineke si n'igwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa. Onye nwe si n'igwe lezie anya n'ime ụwa ka ịhụ ihe na-eme n'ụwa. Chukwu kere ụwa. Lekene ihe na-eme Igbu n'ụwa. ụwa na-eju ebe niile. Lekene ihe na-eme n'ụwa. Nwanne na-ere nwanne ya. Lekene ihe Brother Luke na-eme Ezeji, n'ụwa. Nwa na-ere ozi nne ya. Chineke ziri m ka m na-eje. Nne na-ere Agaghị m ala azụ Lekene ihe n'ime nke a. na-eme